onye ọzọkwa na-edekwara afọ ya sị okenye gịnị bụ ofeke ọ dị ka ịza nụga ajọ abụ mana ofeke akpali ya nwebere aka ofeke bụ ihe eji nwee ofeke bụ onye na-abụrụ nwa amadi bụ dimkpa ụkwụ ruru anyị na-emenwe ihe ọgbụ ya na-eme ọgbụ ya n'ọnwa anyị ọnụọ ọgbụ ya na-agba egwu ọpụta n'ọgbọ ọgbụ ya na-ekwu okwu ọkwụrụ n'ọgbọ kwuo nke ịtụgharị iyi n'ọghọta ịjụọ ya esi ịhụbụrụ kọọ nwuo ya asị na onye bụ nwa amadi na onye anọ nna ya mụọ ya eji ama dimkpa onye Igbo sịrị na nwa bụ dimkpa na dimkpa ka ịbụ ọ bụrụ maka ito eto mgbara agba ọ bụ ihe imekarị eji wee kpọọ dimkpa ọ bụrụ na ọ tụrụ ọgbụ ya naanị na mgba ọ bụrụ na o kwuru okwu na ọgbọ mara mma ma ọ bụ na ọ tụrụ elu eji mee ihe nna ya nwa m ịbụ dimkpa ndị gboo na-ewe dimkpa ka onye toro ogo gbaa agba onye toro ogo gbaa agba ga-abụ nwa ofeke onye bụzi ofeke bụ onye emenwere ya ọgbụ ya na-eme maka na ifi uche ya eruchaghị ya ọ bụchaghị mgbe ha ji wee mie bụ onye obi ebutewu ihe na-eme asị na na-akpọ ụmụnna niile ofike ejebe ite nkwụ ụmụnna niile ezu na-atụ elu ọdọkọta dọkpụrụ agba nkwụ na ụta ụmụnna ga-asị hapụ onye ọrụ ofeke ka anyị kwuo ihe dị mkpa ofeke bụ na anyị aka ọrụ na-ebido ọrụ ilu n'elekere 7 n'elekere 10 nke ụtụtụ olu elekere 5 n'ụtụtụ ọbịa bido ọrụ na ya rụgide ọrụ chi wee fuo ndapụta olu aka n'elekere dị ka onye bido site hapụ na ofeke ahụ nke ọnwa nke a na-akọ ofeke bụ na ndị ya bịa gbagharị ịtụgharị ya inu ọya aghọta ịmagharị ya atụ ọya aghọta inyekwuo ya ihe izikwa ya ozi dị mkpa ka ozie onye ezi nwunye ọfụma otu o ya esi wee kwue maka na akụ ya ọ nkwara uche ọ bụkwa onye nzuzu onye uche ya akọ ka nke ndị enyi ọnya bụ ofeke ịkpalikwuo ya ọya mụ na ịkpali ya ịkpali ya ọmụwa amụ n'enwe onye anyị egwu ya okwu ikwu afọ ya ọtị ya mana onye agwalụ ama ahụ ọ na ọ chọghị ikwu okwu ọgbaghị nkịtị ma bụrụ ya n'obi naba ma na onye emerụ ọma ahụ okwu ka ịgwa ya mụ ofeke ya igwe ofeke ọmụwa amụ ndị mmadụ n'okirikiri ama na onye okwu agwara onye na onye aghọtaghị ya na ọ na-aghọta na ọ na-amụkọ ya atọbụ ya ofeke kwado ịkpọrọkwa ya jebe ọrụ oyibo irukwa na efu nke o ji bụrụ ofeke ndị odibo ibie ga-aghọrị nwunye ese je weta nyebinyegodo anyị ego nye anyị ego ọga ichi ka anyị jekwa gị ọ je weta ozugbo nye ha chee na ọka anyị ụka efi mgbe ọzọ ya eruzi ka eze gị ajụwazi ọsị na nwere ndị nyere ego ime hụ na ebe a bụ Lagos ị na-eke ha ego na gịnị mere ofeke bụ ihe ha ofeke na-adị ọrụ ka dị kịta ihe meziri ha chọpụta bụ na ọtụtụ ofeke na-abịa gụwa akwụkwọ wee sịba wee nyachie ogele ka o ji na-emekekwa mba ofeke na-adị n'ilukwe na Lagos ife ofeke fụ ha na Kano ebe ofeke ị ga-apụta ife ọ na-atụ ụmụ ojii bịa nzukọ ụmụnna ọnọdụ na Abuja ọ ya eyi okomoko efe na-enye ya isi oche maka izi na oji ego maka ego oyibo a na-akpazi ya n'ike ofeke ga-akpata nwa ego maka ọzụzụ ụlọ ọgụrụ ezigbo akwa etinye n'ọkwa mana mgbe ihe amazi na ọya bụ ofeke ọ nata na ụmụnna bịa nzukọ okwu onye ọ na-adapụ n'amụ si anyị ka a na-asụ ụlọ oyibo okwu enyi na-adaghị ụda okwu ego alọ onye ahụ bụ ofeke bụ inwe ya ka nwanne ndị gboo na-akpọkwa ya onye mmụọ mmadụ dị onye mmụọ onye anwe ha alọchacha na onye awụ onye mmụọ ọ bụ ndị mmụọ na onye mmụọ bụ onye enweghị isi na nwere ihe o menwụ pụta ọkụkọ akwụ epụtaba na-ekwu okwu ifu na okwu ya
gasara agasa onye ifu onwe onye a na-asọpụrụ ụmụta ese na-agwụkwa atọ okwu eze egwu ofe kedu ikwukwu otiwa ya n'ihe ọha niile ụmụ okwu ya dịka ikwu ịhọrọ ahọrọ zoo ndị fọ ọnụ na akwa ndị a ga-emebinwu ihe ofeke ga ọtọrọ ha nche niile n'ọgbọ ifele eju onye ahụ n'iru